mana ya na-ekele ndị ọzọ niile na ya bụ ozi unu niile kwekọrịta dukwu anyị ka anyị butere ọ nwere na ihe na-adị enwe challenges but we conquered eburu ya wee bata taa dịka Chidi na-ekwu onye takwa ibi aghọta onye atafela ibi aghọta oke ọ mgbazi ka anyị nọ nwere ya macha ncha biko na ebe na-asị ka eburu ihe a wee bunye every chapter chairman. I have copies of calendar they go available. Okay. Comprises of Enugu chapter and then nationwide pictures there. Sure. Oh, it was your mom. Yeah. I was Alụsị nwanne m ọgụ ihe ọma eze dibịa ọgụ nwere iwe n'aka anyanwụ ihụrụ mba n'aka eze nwaanyị na ndị ụmụ okorobịa na ahụrụ mbụ n'aka anyị jiri anwụrụ ọkụ unu kegokwe na alụkwụchi aka iwe na-asị na ọya abalị alụkwụchi niile anyị achọwara anyị mma akpa ka anyị wee kpabie nya bụ iwe anyị na-enezie mmadụ dị n'ime ya ma ọkwa abịa ana Igbo tụrụ bụ ibe anyị bụrụ anya alụkwụsị na ana Igbo ihe enwe bụ kalenda alụkwụsị na ana Igbo print na arọ 2022 nya bụ kalenda bụ ihe enwe ọ bụrụ akwụkwọ njirimara anyị eji wee na-eloketi abịa anyị n'asụsụ Igbo and ụbọchị anyị n'asụsụ Igbo and ibe nke onye na-alụ na nke onye na-eme na ndị bụ ụmụ afọ Igbo kwadoro akwado wee pụta maka ọdịnala Igbo ọnya bụ kalenda ka anyị ji iwe ọha mụnwa bụ onye isi bụ ọrụsị obodo wetere mbido n'aka na ala ọchịa with sum of 5,000 naira. Oga alụkwụsị na anyị Igbo dị mma ịma na n'anya ekpere anyị na ọfọ ndị nna anyị na-agọ na-abụ ka nwata too karịa nna ya nakwa ebe a na-agọ n'ọrụ anyị wabụ ndị alụkwụsị Enugu branch si na anyị wabụ ụmụ unu ekenekwa gị ebuchie ekenekwa gị chi anyanwụ eze o nwere mmụta n'aka gị ọ na-abụ nna ọ n'obi m ndị mmadụ karịa nkụziwe nke anwa nzu na odo ọ n'aka gị ka m mụtara ya maka na ofu ghara amachi ihe niile onye si gị na ọmachi ihe niile ma ọ bụzi Chukwu ya kazie ebe o si wepụta ụwa ma ọ bụrụ na ọsụ na ọmachi ihe niile amụtara m ya nna akụzi ndị nzu na odo ndị eko ndị mara efukwa a na-amụtakwa ya n'aka ma on ụzọ fụta mụ na launch this calendar with sum of 10,000. ọ bụrụkwa na m ejika ego na nọ n'ife ụtọ ka anyị bịa alụ ya kwụsịrị ihe na Igbo anyị enwebere ife anyị nwe mụ na-ayọ na mụ na ọfọkwa 30,000 na oburokwa ibu anyị na-aga ka ya adịkwa ego so I'm transferring 40,000 naira kịta alụkwụsị na ana Igbo alụkwụsị na ana Igbo wee ma ofu wezie m 10 m ga-eji wee na-ana awole nata n'ego confirm 2,000 naira launching osi eze m nke m ga-eji wee na awere nata ndị mmadụ ego tupu na nwere ebe ọzọ na-ekwu na achọrọ m ikwu alụkwụsị nkwa na next coming meeting amarọ mgbe ọ ya dị mana I must make it by the power of alụkwụsị na ana Igbo okwu a mkpu kịta na bụ nke ndị gọọmenti mana m na-ekwu ụnụ nkwa next meeting a ga-abịa mma efu ya more than 20 pieces okpu ụtọ ọ dị anyị edi alụkwụsị na ana Igbo ị na-abịa meeting ekpuri ya n'isi ị na-abịa ọ bụrụ your identification with tradition
Agava ya kwe. Ego ole ọbụla ya make sure Okay, touch Poco. 2000. What is 2000? What is 2000? No, calendar. Nani Igbo. Arukwusi na Igbo. Na ebe ibe ọbịa na mbelede na mbelede nyetukwu ejike. Ka m so nunu chairman m biko ka m mejobe n'ebe ọ nọ. M eji m 4000 wee na-akpa n'ebe a nọ. Agati nwere eze. Mana Kelechukwu dum na ifesi ya ngụla anyị iyi taa wa bịa mitin. Ana abụọ. O ji 2000 alọnchila anyị. Mana our media head tata nwere onye enyemaka assistant in the name of Ifes na Chinwankwo. Onye from national fund that create a group I know their tata. So I'm going to travel when I talk about Ozilumuzi. Ya come days when you know. This is a blue nefi. Ana say na azụcha nwa azụbanna. And only adende ihe funu le bofo. Ana ọrụ abọ nna anyị. Ife kpọpụta anyị n'ilu ọgwa. And onu ekwebelo kwanu kono la fa ike ifele ma anyị. Ana abọ dịrị anyị akpọ na phone emebe ozugbo. Asị na ejebe aka eze. Na ba aka eze. Unu wa wee za anyị nwe. I na kwa elu n'ugwu 24 hours. Mana ibe na-ekwu okwu ya bụ na mụ adị ma challenge kwa unu abụ ndo nna anyị. Mana aka unu ọkụ agụnye nwata adị emerụkwa ya alụ ọkụ na ugwunye m n'aka ọ na-enwusi ike na-aga n'afọ ụzọ. Mana ibe okwu bụ na ngana mfat mma na-emekarịzi unu. Unu wa mee 5 mee 10. Unu mee 10 mee 20. Maka na mma na ọ ya afọ. Maka na alụ kwụsị ebiri igo na-agala anyị nje. Aka ọbụla atụrụ anyị aja aka ya tarịrị afọ. Na ọmadụ m n'ifo ochi. I'm very, very happy to be a member. Ala utekwa m na lokita nchọ osimiri maka osimiri me introduce to this. Pure, adị m awe. Na kwa area o. Ka onye wa gosi m. Mana o gosizi m ụzọ n'azụ. Mana nna alụ nje gwu esi ala ebe izikwe m ụzọ ifedikwa die. Ma akwa m ihe mezi ọchịchị bịa gbochiele ya. Iwuru ni iburu ya afụta. Ọchịchị achọ okwe bi nna lokita nje obi dara afọ. Osimiri ego this calendar. And the one na azafo osimiri tata na osimiri egi 5000 nye mofu calendar. Osimiri emelo transfer 5000 manna na afia nye mia. Oyo pia. Nye mu that account number. Anata me ni show osimiri. Obu na okure nkwo ya. Nje ko weri ya na iru mo ya. Ni shi amaka na nya wa me mi introduce to Arukwusi. Amara ma Arukwusi. Oh na ko osimiri. Ayo one I cannot hate him. Whatever anything that happens. Oh my brother call. And the brother he remain. Yes. Thank you, Arukwusi. Onye mmadụ bere m nkịta na nke. Ọ na-abata. Ka wee bido. Akwa ya wetara na chair. Oh, Chesu. Onye wi nnukwu na bọọlụ agba.
wee sị anyị wee na-aga n'iru ọ dị maka anyị na-eme nke a ga na lọnch ka onye nwere ihe lọnch ya chairman. Please subscribe to Kpakpando TV now for more videos.